ọdịnala ndị ọmụọ na kansụl ahịa Melụm na Anambra si Igwe Chris Chidume abụrụgo onye chiri ụfọdụ ndị mmadụ 12 echichi ọzọ bụ ndị ọmụọ. Ya bụ echichi anụnwa sokwa na mmemme ejigasị n'aka maka mmemme Ọfala nke afọ 2023 nke Igwe Chris Chidume na ọmụọ. Mana Chigbata kpatara ya ụka. Ya bụ mmemme nyere ohere ya bụ obodo ijiri gosi omenala ha ebe ọtụtụ ndị ntorobịa nakwa ndị mmanwụ gbakwara egwu ma kụọ egwu dịgasị iche iche. Ya bụ mmemme nyere ohere ka ndị mmadụ bịa kelee Igwe Chidume. N'okwu ya ka Igwe Chidume sịrị na ya bụ echichi bụ n'iji wee kwanyere ndị ahụ ugwu maka agbammbọ ha n'ịfụ na obodo ha na-aga n'ihu. Ọ kwere nkwa na ọ ga-eweta ọtụtụ mmepe dịka o si kwekwa nkwa na a ga-arụ ụlọ akụ, ụlọ ọgwụ nakwa ihe ndị ọzọ dịgasị iche iche ma kpọkwuo ndị gọọmenti bịa rụọ ụzọ n'obodo ha. N'ikele eze ọdịnala ahụ ka onye bụ Chief of Staff nyegara gọvanọ Chukwuma Soludo Maazị Ernest Ezeajoyi nakwa nnukwu onye enyemaka nyegara gọvanọ n'ihe gbasara nchekwa obodo Maazị Anthony Obieze kọwapụtara na gọọmenti steeti a na-akwado omenala. N'akụkụ ha ka ndị ahụ echiri echichi gụnyere Chief Chinazoke Adiso, Chuma Anyekwe nakwa Emmanuel Okonkwo kelere ya bụ igwe maka ya bụ nkwanye ugwu ma kwee nkwa na ha ga-eji ya bụ ọnọdụ wee kwalite mmepe obodo ha. Ọtụtụ ndị bịara ya bụ mmemme bụ onye nọchibugoro Anambra East na West Federal Constituency n'ụlọ omeiwu na Abuja Honorable Chinedu Obidigwe, kọmishọna na-afụ maka ndị ntorobịa na steeti a Maazị Patrick Ayamba tinyekwara ndị ọzọ. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.